Ndị be anyị ekene m ụnụ Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nkechi na-eche ihe mere na ọ nụbaghị mkpu akwa Chinwe maka ọnwụ di ya o wee kpebie na ya ga-aga ka ya mara ihe ji nkịta ọnwụ. Nkechi pụtara otu ụbọchị wụchie be Chinwe wee jụọ ya ka ihe si aga gbasara ya na di ya. Chinwe amaghị na ọ bụ nleta ka Nkechi bịara ileta ma di ya ọ dị ndụ ka ọ nwụọla. Chinwe gwara ya na di ya akabeghị metụ ihe ya siri ọnụ kemgbe ahụ. Nke a wutere Nkechi nke ukwuu n'ihi na o nwere ihe ọ na-achọ. Mana Chinwe amaghị na mwute ahụ Nkechi na-enwe abụghị maka abụghị maka adịghị mma ya na di ya kama ọ bụ maka uche nke ya. A na-eji A na-eji etu ihu mkpi dị wee mara ihe dị ya n'uche. Nkechi mere ka onye ọ na-ewute nke ukwuu. Ọ gwara Chinwe na nsogbu ya na di ya ewutekarịchaa ya n'ihi na ọ naghị adị mma nwaanyị abụọ ịzọ otu nwoke. Ọ gwara Chinwe otu ọtụtụ okwu ụbọchị ahụ. Ka ọ na-ekwu ọnụ mmiri ya na-atọ ka nke na-atọ ka nke Chukwu. Mana Chinwe amaghị na Nkechi achọghị ya ndụ. Ọ bụ eziokwu na Nkechi na-ekwu ihe ndị a mana obi adịghị ya mma. Ihe ahụ ihe bụ mkpa ya bụ ka ọ bụrụ na Ejike eriela ọgwụ ahụ wee bụrụ onye nwụrụ anwụ. Nkechi kwuru n'ime obi ya na ya ga-alawa be ya ka Chinwe ghara ịma ihe butere ya. Tupu ọ laa, ọ gwara ọ gwara Chinwe ka ọ rịọ di ya mgbaghara ka o wee riwe ka o wee nwee ike riwe ihe o siri ma ghara ịlụbata nwaanyị ọzọ. Chinwe kwere ya nkwa na ya ga-eme ihe ndị ahụ ọ gwara ya dịka o kwuru. Ka Ejike batara n'oge abalị, Chinwe kelere ya wee sekpuru ala rịọ ya mgbaghara banyere nsogbu ha abụọ. Ejike achọghị ịgwa ya na o meela ihe n'isi Ọbịageriakụ mana o kwetara na ọ ga-amalite iri ihe Chinwe siri. Ejike na-enwe ọṅụ na ọ ga-eji ohere ahụ gwa Chinwe na ya adịla njikere ịlụbata Ọbịageriakụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonụ!